Abịakwakwa m ka m si abịa, ka wụkwa na Obiageli Studios by Yarn Content Factory. Igbo bụ Igbo, gedonu ntị ka nkọlụ na akụkọ oyi. Ejelu m n'Igbo, Igbo jee n'ide mgbịlịgbalị wechọpụta na nya bụ ife a na-ekwu bụ eziokwu, na anya bụ 20 pounds enyere anyị ka a nụsịrị civil war. Nwanne m, na anya bụ 20 pounds, nwanne m, n'ọbagokwenu n'iwe. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụ ọzọ, Igbo mụrụ m oyi. Igbo nọ na Anambra be anyị, Igbo nọ n'Enugu, Igbo nọ n'Abịa Steeti, bịa nụlụ onu m oyi. Igbo nọ n'Imo Steeti, bịa nụlụ onu m oyi. Igbo nọ n'Ebonyi Steeti, Ebonyi ndị m fụrụ n'anya, ndị odogwu, ndị ike, ndị ike, ndị ike. Ebonyi Steeti na-emekwa n'ọfụma ka ịnụ na ntị. Igbo nọ na Delta Steeti, maka na ịma na Igbo be anyị na va nwere ụwa na Delta Steeti, na mụ si na ọ ga-adịla anyị niile na mma oyi. Ya bụ obere ego enyere anyị, 20 pounds, ngwana ya lịa n'anya na ya bụ ego abagokwenu n'ive. Igbo nwere nkwa nkwa, nwee nkwọkịrịkwọkwọ, nwee jojonjo ya. Igbo nwere librede, nwee sepre, nwee lamande. Igbo be anyị na anyị nwere gandu gangandusa. Kedu ive nji wee kwuo onye bụ iveli? Ive nji wee kwuo onye bụ iveli ụnọkwanụ nwa obere ego enyere anyị. Ive nji wee kwuo onye bụ ive bụ n'ọkwanụ nwa nchọnchọ ego enyere anyị, mana na-enyere n'anya oyi, mana malụ na amalụ n'ebe niile ekpochie, n'ebe niile na-alụju onye ụlọ, n'ebe niile na-egoju onye moto, n'ebe niile atụrụ chim. Kedu ife eji wee kwuo onye bụ iveli? Eri mgbe emesịrị independent, eri mgbe anyị nwerụsịrị onwe anyị, na ife niile a na-akọ gbasalụ ndị Igbo, nwanne m, na-agazi nwancha mfa na akụkọ niile akọrọ maka ndị Igbo jiri oyibo ka onye bụ akụkọ na vancha niile na-agazi nwancha mfa. Mana mara amalụ na Igbo wu the pillar of the world, mara amalụ na Igbo wu the pillar of Africa, mara amalụ na Igbo bụ the pillar of Nigeria. Kedu ihe eji wee kwuo onye bụ iveli? Na ndị be anyị si na ayịrị na Igbo amaka mma, onye ọbụla tete n'ụlọ alị. Kedu ihe eji wee kwuo onye bụ ive? Na anyị gbalụ mbọ wee welu 20 pounds wee hube ya bụ pillar, wee hube ya, wee bụrụ ide ji ụnọ. O wee na-amụtala anyị iwe, o wee na-emela anyị iwe. Chukwu wee na-egbola anyị ọgụ, o wee na-egbola anyị ọgụ, o wee na-akwala anyị ụzọ, na ọ kwara anyị ụzọ n'Enugu Steeti na ebe ụzọ na-adịrọ with coal, na ọ kwara anyị ụzọ na Anambra Steeti na ebe ụzọ na-adịrọ with water and the main market, na ọ kwara anyị ụzọ na Ebonyi Steeti wee were agricultural product kwara anyị ụzọ, na ọ kwara anyị ụzọ na Abia Steeti with production, na ọ kwara anyị ụzọ n'Imo Steeti with oil and gas. O wee ghanata azụ wee were oil and gas wee gọzie anyị. Ụmụ Anambra Steeti wee mebe ọfụmalị. O wee were oil and gas wee gọzie anyị. Igbo, ụmụ Anambra Steeti wee nwebe aṅụrị. Kedu ibe nji wee kwuo onye bụ ibe? Ibe nji wee kwuo onye bụ ibe bụ na Igbo nwere nkwọkịrịkwọkwọ, na Igbo nwere nyakịrịpụtụ, na Igbo nwere ujojonjo ya. Igbo mụrụ nze mụọ ọzọ oyi. Obodo ọbụla ị batalụ m ifuru onye Igbo, nwanne m, ịmalụ na ịkwụsịrị n'ụzọ. Igbo mụrụ nze mụọ ọzọ. Obodo ọbụla ị batalụ, nwanne m, ifuru onye Igbo, ịmalụ na ọ fọtara. Igbo mụrụ nze mụọ ọzọ. Chetakwanụ na ndị be anyị kwuru wee sị, ọsị mụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Igbo na-agba mbọ deluju, Igbo na-eme ọfụma delukeneju, Igbo na-eme ọfụma delukeneju. Igbo na-amụ nwa, amụpụta nwa, ma zụọ nwa, zụọ nwa, nwa ya wee gụsị akwụkwọ, nwanne m, wa gụọ masters ma gụọ PhD, deluju. Mara amalụ na anyị na-eme ọfụma, mara amalụ na anyị na-emesi iri ike, mara amalụ na mbalata mbalata ka a na-egbu, nwanne m, wee malụ n'ubi, mara amalụ na nke ujebelu mba na-eyelu mba nni, mana mara amalụ na nke ujebelu mba akpata ego na mba ọ nata n'ụlọ yebere anyị nni. Igbo mụrụ nze mụọ ọzọ, mara amalụ na ibe a na-emere onye ọbụbụ okirikiri ka a na-agbanya bụ mmanwụ na-adali ose enu ma ncha. Igbo mụrụ nze mụọ ọzọ, mara amalụ na ngwele ejela aba ga na ejega aja ije. Igbo mụrụ nze mụọ ọzọ, mala amala na mgbagbu ite atụrụ na-ajọ ọbịa n'ọkwa n'oge ụwụrụ ọbaba mba. Igbo mụrụ nze mụọ ọzọ, mala amalụ na oke dibịa chụrụ àjà were nye ndị mmụọ n'aka, na dibịa amala o ji nọ na-abụ mmụọ anya. Igbo mụrụ nze mụọ ọzọ, mala amalụ na ibe ewepụ ibe a na-ewepụ ibe eji eri anụ, nwanne m, ọzaba ahụ. Mala amalụ na oke dibịa rolo ojii na ọ na-abụ ndị mmụọ n'anya. Igbo mụrụ nze mụọ ọzọ, na anyị nwere Innoson Motors. Igbo mụrụ nze mụọ ọzọ, na anyị nwere Peter Okwute. Igbo mụrụ nze mụọ ọzọ, na anyị nwere Chimamanda Adichie. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị mụrụ Obi of Ọnịcha Achebeli. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị malụ dinu Chukwuemeka Ọdụmegwu Ojukwu. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị mụrụ Cash Money. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị mụrụ H Money. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị mụrụ igwiliga akụ na ọkụzụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'ọkwa na anyị mụrụ ndị odogwu. Igbo mụrụ nze mụọ ọzọ, na anyị na-emesiri ike. Ngwagedo ntị ka ikpe ekpele. Igbo mụrụ nze mụọ ọzọ, na ekpele na ekpele unu na ekpele ogologo ndụ na-arụ isi ike. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekpele nna ekpele unu wee ekpele ibe akụ akụ na ibe enwe enwe. Ngwa siri, Igbo ọbụla na-azụ afịa, nwanne m, ga-azụta agala ovu. Igbo ọbụla na-agbabọghị, nwanne m, ga-agbata ibe. Igbo ọbụla na-amụ abịa, nwanne m, ga-amụta ibe. Igbo ọbụla na-amụ ọrụ, nwanne m, ga-amụta ibe. Igbo ọbụla na-achụ ego ya achụta ibe. Igbo ọbụla nọ mba Amerịka, China, Asia, Turkey, Dubai, Italy, Rome, obodo niile gbalụ gburugburu, n'unu na-eme ọfụma, n'unu na-emesi ihe ike. Nkụ dị na mba, nwanne m, jebelu mba, nwanne m, kpata ego na mba, yebele anyị nni. Nkụ dị na mba jebelu mba, nwanne m, kpata ego na mba, wee netaba anyị n'ala Igbo, nwanne m, wee nụọ nwaanyị. Ịma na nkụ dị na mba, nwanne m, kpatara ego na mba, nwanne m, wee nataba anyị n'ala Igbo, nwanne m, wee chi ọzọ. Nkụ dị na mba kpatara ego na mba, wee nataba anyị n'ala Igbo, nwanne m, wee lụọ ụlọ. Nkụ dị na mba n'ala Igbo be anyị kpatara ego na mba, wee nataba anyị, wee kpochie mmiri, wee lụọ onye ụlọ. Nkụ dị na mba n'ala Igbo be anyị tụnata container moto, nwanne m, ma na-ele moto. Nkụ dị na mba n'ala Igbo be anyị banye na technology, awee onye tech guru. Nkụ dị na mba n'ala Igbo be anyị banyelụ na crypto, mebe ọfụma. Nkụ dị na mba n'ala Igbo be anyị banyelụ construction, mebe ọfụma. Kedu keneli maka Anọda na Associate? Kedu keneli maka Blord? Kedu keneli maka Dubai Estate? Chukwu eze nwa odogwu, onye ọ ga-adịrị mma. Kedu keneli maka Dr. Yambaba, the CEO, Yan Content Factory Production and Technology? Ya nụ niile eme ọfụma. Igbo bụ karịkwa anaghị alụ. Ka anyị kene gị, ka anyị kene nne mụrụ odogwu, ka anyị kene gị, ka anyị kene asa na-enodo odogwu anya, maka na ewelu nke nwata nye nwata, ewelu nke okenye nye okenye, ewelu nke Chukwu nye Chukwu, ewelu nke Siza nye Siza. Chukwu Olise bụrụ ụwa n'isi ụmụ Igbo niile na mụ na ekpere ụwa ekpele ekpele na ekpere ụwa wee ekpere ogologo ndụ na arụ isi ike. Ekpele na ekpere unu wee ekpere pounds and dollars, ego na-ama akpata oyi na-arụ, ego eji enyere ụmụ ogbenye aka, ego eji egbochi mmiri, ego eji alụ ụlọ, ego real estate, ego technology, ego production, ego pomp and pageantry, ego eji agba ọdụ, ego eji echi ọzọ, ego eji echi ọba, maka na ịma na ọgaranya mgbata ego n'ala Igbo, nwanne m, ma o chiri echichi, malụ na ọ fọchalụ. Nwanne m, ntị adịkwa ere ibe nji wee kwube nya bụ ibe ekpele na ekpele unu na ọ na-ama m akpata oyi na-arụ, mana ibe nji ekpele unu nya bụ ekpele bụ ka enu rubere unu isi, ka a na-alụbere unu isi. Nsị unu na-eke ga-eketele unu iwe ọma, eke ọka na oye ya eyetele unu iwe ọma, oye n'Imo, afọ ga-afọtala unu iwe ọma, afọ agụrụ nkwọ pụtala unu iwe ọma, nkwọ Enugwu ukwu oyi. Chukwu Olise bụrụ ụwa arọbụ na agụ, nwanne m, na ọ ga-emelu unu ibe niile unu chọrọ, nwanne m, na-abụrọ njọ. Kwụba aka gị ọtọ, gbaba mbọ, gosi iru na Chukwu Olise bụrụ ụwa ga-emelụ ya. Igwe Kredo Nwanri kwuru ya bụ ibe na asị m na gọọmenti obodo unu nọ ga-erubere unu isi, ego gọọmenti obodo unu nọ ga-erubere unu isi. Anyị gbaa mbọ ka anyị gbata ibe. Igbo na-eme ọfụma, Igbo na-agba mbọ, Igbo na-emesi ibe ike. Igbo be anyị na anyị nwere anyị dons onye ịchaka ose. Igbo be anyị na anyị nwere okwulu ọra ndị Igbo, philanthropists and humanitarian activists. Igbo be anyị na anyị nwere nkwa nkwa nwee nkwekịrịkwekwe. Igbo be anyị na anyị nwere DRK, ofu nwa chi na-agbara ọgọ n'ọrụ ifite. Igbo be anyị, anyị nwere ọsa muzika na ba akarịrị akarị. Igbo be anyị, anyị nwekwelu orendrọ. Igbo be anyị, anyị nwere millennium. Ọ bụrụ na ịbata ọkpụ nọ, nwanne m, millennium wụ nwaanyị. Igbo be anyị, Abia Steeti, Imo Steeti, Anambra Steeti, Enugu Steeti, Ebonyi Steeti na anyị niile na-eme ọfụma. Anyị na-akọta nri, anyị na-eme export and import. Anyị na-eme ọfụma. Ogologo ndụ na-arụ isi ike, ibe akụ akụ na ibe enwe enwe. Ọtụrụkpọgbọ si na mgbasị nne ya ya anwụ ọnwụ were ọnụ wee gbagbusie ọjị oruonu mgbasị nna. Ọtụrụkpọgbọ ṅụrụ, nwanne m, otito wee jee n'uto onu nwa n'ọnụ mara amalụ na ibe ekwuru ekwu emere eme n'ụwa bụ aja. Ọ dị ka ọ dịzekwala ọdachi na ọdachi na-abịa na ọnwụ na-abịa na mberede. Obodo anyị ndị Igbo, nụrụkwa onu m, nụrụ onu m, nụrụ onu mmọnwụ Igwe Kredo nwa nri n'ebe oyi. Ka ọ dịba dị n'ụwa na ọ dịba adịbala iwe oyi. Ka ọ dịba dị n'ụwa, nwanne m, na ọ dịba adịbala iwe. Igbo be anyị na anyị nwere talented artists. Anyị nwere Flavour n'abalị a, ha karịrị akarị ma gụọ onye n'ụwa ya ole. Ọkwa ịma na anyị nwere ụmụ obili Igbo. Igbo be anyị na ba karịrị akarị. Anyị nwekwara nnukwu interize ọnụ ọra na ba karịrị akarị. Ibe anyị nwere une n'ụwa karịrị akarị. Anyị nwere Peter Edochie, anyị nwere Zubi Michael, anyị nwere ọtụtụ onye ka owe na-eyi. Anyị nwere imilikiti niile. Fino Fino bụ nwanne m, Flavour n'abalị a, odogwu na ụmụ nze. Ogologo ndụ na-arụ isi ike, ibe akụ akụ na ibe enwe enwe. Anyị waa n'aka nri, anyị awata mmanya, waa n'aka ekpe, anyị awata mma. Ọ chọrọ nke ọ ga-eme anyị n'elu ụwa, nwanne m, ọdachi ekwekwe n'elu ochime ode ngirigiri agaba nwere igbo bụ elutego ụlọ. Igwe Kredo nwanrị na ọkwanụ m nwa na-ekwu nya bụ ibe nwa arọbụnagụ na mụ na-ekwu nya bụ ibe nwa mmadụ, nwa mmụọ na mụ na-ekwu nya bụ ibe nkwọkịlịkwọkwọ nyakịlịpụtụ nkwọkịlịkwọkwọ nyakịlịpụtụ. Ibe emekwana m, ibe emekwana m. Igbo be anyị, malụ na anyị nwere Cardinal Arinze. Igbo be anyị na anyị na-eme ọfụma. Ibe emekwana anyị, ibe emekwana anyị, ibe emekwana anyị ka o chela oge.